Ọ ndị ọzọ na-abata. Arrival of ndị ọzọ led by Ọzọ Vincent Oyene. Obe ya bụ abịala o wee na-anabata ndị ọzọ na-achị ha nnọọ. Hey! Nzukọ ndị ọzọ Igbo led by Professor Ọzọ Professor Ebuka himself. Ọlaedo Amaokwe, Ọlaedo Ụmụneke, nnukwu nwaanyị, anyị na-asị gị nnọọ. Ọlaedo Amaokwe, nnọọ. Ama m niile ebe a. Ọ ndị Honorable Foster Eze. anya efo nnukwu nwaanyị. The doc. Against 15. Ọ ndị ọga from Awọmụmụ ọhụrụ ebe a. Onye na-enye anyị ncha na mmanụ sọ anyị sawarụ, ọ na-eme anyị obi ọma. Ilewe dị ume asa nwa ka ọ bụ oyoyo kwado shepụ ya tamtam. I'm happy to announce that ndị otu produce an engineer na-alụ ụzọ worldwide. Engineer Ụzọ. Welcome a gentleman all the way from Osumenyi, MD. Na ga-enye nwaanyị njide a, a ga-agba ọkụ mmụọ. Ebe dị anyị nọ yewo ndị eji anyị emecha na Chief wee Ogbuefi kpọrọ anyị Ikechukwu oku, sị anyị Odenigwe. Aye, Ike ndị Ọjị. abịaruola, aye, otu ọhụrụ ahụ abịaruola. Nọ ya, anyị wee rubisi ebe dị anyị nọ yewo ndị eji anyị emecha na wee kpọrọ anyị oku, sị anyị gbabara. Anya flugo Ọlaedo na Amaokwe. Aye, otu ọhụrụ ahụ abịaruola ne. Aye, ndị ya ma ọ ga-abịa n'ezie. Anyị ga-enwe nrubisi ebe dị anyị nọ ya. Anyị ga-enwe nrubisi ebe dị anyị nọ ya. Ndị ọbịa anyị emechala wee kpọrọ anyị oku, sị anyị Ogbueshi anyị na-ekele gị, deme deme. Odogwu. Ahịa ekwuru ka a na-eme. Ọlaedo anya fụlụrụ nwaanyị, nnukwu nwaanyị. Bishop, Bishop. On the Nara Unateze in Nkanu East Local Government Area of Enugu State. Prince Ginika Obu, anyị na-asị m nnọọ, ndị ọgọ Prince Emeka Odenigbo, ọsọ na-elugo, nke ịbụa. So at this juncture, aga m enye my brother, Princess Ada Owu. Agọcha, anyị na-asị gị daalụ. Lala Emeka Odenigbo ya na ụmụnne ya na-abata n'ikem n'ikem. Lala, anyị na-asị unu nnọọ. Princess Ada Owu, anyị na-asị gị nnọọ. On the Nara Unateze, all the way from Nkanu East Local Government Area of Enugu State. Honorable Princess Adobu Nnukwu Nwanyi, former senatorial candidate APC, Enugu East Local Government Area. On the Nara Unateze in Nkanu East Local Government Area of Enugu State, Honorable Princess Adobu. Anyị na-asị. Ọ ndị ọgọ ọzọ barista Emeka Odenigwe, ọ taa ka ọ na-akwa mama ya, taa ka ọ na-akwa mama ya ọzọ. Ọ ndị ọgọ, ndị ọgọ nnọọ.